neki na nagi where go. Waru na neki na nagi where go. Akụkọ na-atọ ụtọ, ọ na-arahụ na moto, onye were nkasi oge amụta akwụkwọ, ma ọ bụrụ na nne gị na nna gị were ego, ma ọ bụrụ na nne gị na nna gị were ego. Everybody, akwụkwọ na-atọ ụtọ, ọ na-arahụ na mmụta, onye were nkasi obi, ọ ga-amụta akwụkwọ, ma ọ bụrụ na nne gị were ego. Ma ọ bụrụ na nne gị na nna gị were ego. And that one is na-atọ ụtọ, ọ na-arahụ na mmụta, were nkasi obi, ọ ga-amụta akwụkwọ. Ọ bụrụ na nne gị na nna gị enweghị ego, ị ga-enwe scholarship. Yes, it's not going to. Yes. Okay, ready, guys? Put it on. Let's go. Now, Udo, tell me why you. Ukita ugweke. Anyasio ndị Igbo. Good. Abụ Ugonna Ugweke. Kemesi ndị Igbo. Ndị Igbo na-asị ọma, aha m bụ Uchenna Ugweke. Abụ m onye Isikwatọ Abia Steeti, Nigeria. Aha nne m bụ Ngozi Ugweke. Nne m bụ onye nkụzi. Aha nna m bụ Ifeanyi Ugweke. Nna m bụ onye nkụzi. Aha nwanne m nwoke bụ Ugonna Ugweke na Udosinachi Ugweke. Aha nwanne m nwanyị bụ Olomachi Ugweke. Erere m osikapa na ọnụ ọkụkọ. Aha onye nkụzi bụ Maazị Ogbonna. Ka emesịa Igbo, anyị asị ọma ndị Igbo. Aha m Olomachi Ugweke. Abụ m onye Isikwatọ Abia Steeti, Nigeria. Aha nne m bụ Ngozi Ugweke. Nne m bụ onye ngozi. Aha nna m bụ Ifeanyi Ugweke. Nna m bụ onye ngozi. Nwunye m nwoke bụ Udosinachi Ugweke na Uchenna Ugweke na Ugonna. Erere m osikapa na anụ ọkụkọ taa. Aha onye nkụzi bụ Maazị Ogbonna. Ka emesịa ndị Igbo. Ndị Igbo anyasị ọma. Aha m bụ Udochi Ugweke. Abụ m nwa Chineke. Abụ m onye Iloma Isikwatọ Abia Steeti, Nigeria. Aha nna m bụ Ifeanyi Ugweke. Aha nne m bụ Ngozi Ugweke. Nne m na nna m bụ ezigbo mmadụ. Aha nke bụ Uchenna Ugweke. Aha nwanne m nwoke ọzọ bụ Ugonna Ugweke. Aha nwanne m nwanyị bụ Olomachi Ugweke. Aha onye nkụzi m bụ Maazị Ogbonna. Ndị Igbo ka emesịa. Ndị ndewo ọnụ. Aha m bụ Chinwike.
abụ m onye Igbo, abụ m akụkọ, abụ m nwa Chineke. Aha nne m bụ Miriam Ukebu. Nna m mara mma, nna m nwere ya obiọma, nna m bụ pastọ. Aha nna m bụ Chinwike Ukebu nke ukwu. Nna m bụ onye nkụzi. Esi m na Mbaise, Imo State, Nigeria. Ebi m na Roosevelt, Long Island, New York. Eriri m osikapa na anụ ọkụkọ. Aṅụrụ mmiri na soda. N'Igbo ka emesịa. Igbo ndewo unu. Aha m bụ Chinemerem Onyemechi Ukebu. Amụrụ m na Mbaise, Imo State area. Ebi m na Roosevelt, New York. Aha ụlọ akwụkwọ m bụ Roosevelt High School. Aha onye nkụzi m bụ Maazị Obunna. Maazị Obunna na-akụziri m Igbo. Aha nna m bụ Onyemechi Ukebu. Nna m bụ lọya. Nna m nwere obiọma. Aha nne m bụ Ann Ukebu. Nne m ọ mara mma. Nne m bụ nọọsụ. Nne m nọ Adamawa State, Nigeria. Eriri m osikapa. Achọrọ m gaa rụọ soda. Ndị Igbo ka emesịa. Ndị Igbo ndewo nụ. Ndị Igbo ndewo nụ. Igbo ga-adịo. Ndị Igbo ndewo nụ. Igbo ga-adịo. Ụmụaka ga-agbarụ n'egwu tupu na-eweliwe o. Abịara m ebe a ihe ndị Brazil na-akpọ hotspot. Okwe aga ibi satịfik ịntanet ma satịlaịtị ga-abịa ọ na-amụ kemgbe satịfik ịntanet wetebere ya ịmanya akpọ netwọk problem. Oke, biko kiri anyị egwu ka ụmụaka gbaa egwu. Onye ọbụla chọkwara ịgba egwu ya egwu ndị Mother Academy. Onye ọbụla biko gbaa egwu a egwu ndị Igbo. Igbo ga-adị ngwanụ DJ ngwa ụmụaka bịanụ egwu onye ọbụla egwu a bụ onye ọbụla. Thank you.
ụtọ n'obi o jiri na omenala anyị agbakọta egwu o dokwuru anyị na omenala bekee ịma ndị Igbo anyị bụ abịa asụsụ ala amụtara amụta anyị hapụgo nke anyị eji mụọ anyị o mere ma abịarazi anyị lebe ba asụ asụsụ ndewodo o mere ma ọkwango na ịna jisikwa na ike o Chineke nọnyere unu ndewo ndị Igbo biko nwere chọrọ ịdị unu o nwere chọrọ ka onye ọbụla mara mgbe a sị na language ihe ọbụla Chineke nyere gị bụ okwu gị. Excuse me, it doesn't matter how it speaks. O nwere chọrọ ịdị onye ọbụla nọ here onye na-akwụkwọ ike ịgwa m ya na-akpọ na okwu Igbo backyard azụlọ Egabuti, ngwa nye microphone ko ko yobo. Asube. Ko yobo. Asube. Many words for it, right? Good. Backyard, many ohota, otilubu, obidi, umaya, mbili, see, mbili. Arrange my case. You want to get you, oh, yaga zero. Thank you. Money, I was thinking.
we're going to cut the English colon now. Amanu ki obe chiche koe, so obe chiche koreko. Bikonu, ndem unu gane ya duo. Bikonu unu gane ya kawoji beke. Amanu obe chiche koe, so obe chiche koreko. Nke on kende beke bikonu. Oruwa kwandere emeghị bịa ọjị hapa ọjị bekee nke ndị bekee na-akpọ keeki a na-aga ịwa keeki biko anyị agala ịwa echiche ọtọ biko ndị ọbụla lee anya nne ịma ihe ọhịa ndị inyom ọgụ dị aka ma ha bịa awa ya. All right, Mazi Kanenna, you chọrọ witness which are kind Mayor Street. Mayor Street, right? Okay. All right. I know that this household is a God-fearing household. Therefore, we're going to call this cake by spelling Jesus. Are you in agreement? Okay. So, Jesus has how many letters? 5, right? Yeah. Okay. At the end, which is S, you will cut the cake. So we're going to start with J, E. Okay, hold on. It looks like Maz is not ready. Maz, you have to concentrate. Maz, are you concentrating? Yes, please. Okay. We're going to start again. Yes. J, E, S, U, S. Come on. Yo. Please. DJ.
Mazi, who wants us to speed this up so everybody can dance. So it's now time to toast. So I'm putting here on Mazi Jr. to give the toast. Good evening, Saints. Good evening, everybody. Can you guys, please? Everybody, please grab a glass. So while everybody's doing that, I want to say thank you for everybody for coming. First of all, this is. Thank you. So as I was saying, thank you everybody for coming. So like I said, thank you everybody for coming to this event for my parents. It was a blessing for all the children to be here together to celebrate this wonderful occasion. And as the oldest, I've never done it before, but let me celebrate by saying, Chi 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 Ibo Kwanu! Hey! Chi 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 Ibo Kwanu! Hey! Nigeria Kwanu! Hey! America High! Alright, so we can all go have a glass and raise and toast to long life, prosperity, continue with blessings and favor in the mighty name of Jesus. Amen. Hip hip hip. Hooray. Hip hip hip. Hooray. Hip hip hip. Hooray. How many got? Only one. Long life and prosperity. Cheers. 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 Praise God. Praise God. Long life, prosperity. Long life.
Sorry to cut this music short. You know, we are just there's a time limit to what we're doing here tonight. So we want to do as much of the program as we. At this point, our brother Martin is going to introduce a new music to us. Boa. Hello, ladies and gentlemen. Please, I have my program that I'm doing something on November 2nd. I don't want it to be November 10th. So that's why I have to rush whatever I'm doing so that you know I did it on November 2nd. I didn't promise you 2nd and I give it to you on the 5th. That's what I'm trying to do. Please, my music is going to be launched. I used to be a poor writer. Then I tried to improve. Then I got worse. Now I'm trying to make it better by trying to write music. Please, I'd like you to appreciate the work I've done. I have 5 track records right now. So my record is going to be launched now for the public to hear. Please, I want you to dance with me. Today's my 70th birthday. I'm not going to live 70 again. Please, let's live it. Let's go, ladies and gentlemen. Let's dance. DJ, ready? Go. Let's do it. That's my music. It's for birthday. Let's go. Happy birthday song for you, everybody. So,
sister in prayer in thanksgiving for the accident that she had and survived, and also for peace and love for her family and for her husband, their 17th. Please join us in prayer. In Jesus' name. Heavenly Father, God Almighty, and living God, the God of glory, God of mercy, Jesus Christ of Nazareth, the God of Abraham, Isaac, and Jacob, our God Emmanuel. Father, we thy children have gathered here today with the Ogbonna family to thanking you for all their accomplishments, to thank you for shielding and protecting them in their goings and comings, even when Satan wants. Father, today we are saying thank you for your faithfulness, for your loving kindness, that they can count on you, that you will always be there for them, morning, afternoon, and night. Father, we are praying for good health for them, for long life, for peace, for joy, for happiness, and for success in all they are doing. In Jesus' name we pray. Amen. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit, as it was in the beginning, is now, and shall be forever. Father, you brought us here in peace and in safety, and we beg you that you will take us home to our various homes, also in peace and in safety, and all the prayers and the good wishes that we prayed for the Ogbonna family, Father, I'm extending that also to each and every one of us here for good health and long life and prosperity. In Jesus' name we pray. Amen. Glory be to God in the highest. Hallelujah. Glory be to God in the highest. Hallelujah. Everybody shout hallelujah. Hallelujah. Everybody shout hallelujah. Hallelujah. For his mercies, hallelujah. For his glory, hallelujah. Oh, praise him, hallelujah. Oh, thank him, hallelujah. Glory be to God in the highest, hallelujah. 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 The good Lord lift up his countenance on you, and may the Lord grant you favor in Jesus' name we pray. Let's clap for Obi-Wan Group. Audio Feli. Obi-Wan Group, we thank you. Thank you for your kind words and also the beautiful song you used to close this small meeting. Now we are calling on Sisters International. Umuniaisi Ofemi International. Obli no kola New York, it is international. On this year, Sibia. Big on that, double Sisters International. Half of that. Sisters International. Fellowship International. Oh, Fellowship International.